Anyị na-akwado ibido ihe kwesịrị ka eme iko ndị ụmụeze na ama ụzam ama mmeri gbara nso ọ bụkwa na eluigwe n'ọtọ na akpọta elu n'ọkọ ndị m na ha nọ nke bụ ndị ụmụ anya bụrụ ụmụeze ha ji ekwe na-abụọ n'azụ nna anyị ji nke ọma ichibakarị ya Igbo dara ha ji akpatị m anya eto ha ji 2,000 naira asị ndị onye ọrụ dagharụ ha ji akpatị m anya eto eyi pụọ ma ndị nọ ndị ka ewe kemme kparịkata ọnụmanya na
Ndị edupụtara m ibe Palo, akpati mmanya na ọnụ ka bụ ndị ibe na ọnụ ụka. Ọkpụkpa na-enwere ndị ọmata isi ndị ọda ahụ ọya dịkọpụ na ma ndị ọgọ ma ndị ikwu na ibe. The floor is open for everybody now. Ndị ọchọkwara ma kwara na ha na-ana nketa ya aka chọrọ ihe na-aba n'oge. Ha nwekwara ike ịbịa ahụ akwụkwọ m enye visa to travel. Give permission to go. Darling. Anyị ka nụkwasị ndị ọda ahụ. Anyị na-asị ndị chelere ego na anyị ka nọkwa maka na o nwere ndị isi ama na-akede ego wetara ihe na-amụ ya bụ nọ ha wetakwa ha ya gbakwasị anyị. Anyị ka nọkwa ndị makwara na ha na-ana nketere aka ya na onye ụzọ dọọyị n'Enugu steeti bụ ọnwụ. Ebe ọkụ ya na na-nketere aka ka ọ gaa gbanwe ọrụ gaa mee ka enye mmadụ abịara osi n'ọnụ ọrụ MC n'ọnụ ya na-emere na ihe na-esiri n'ozuru n'ozuru onye dịbakwa mee ka enye ya agbakwasị ihe ndị ọgọ nyere na-akọ ha mbụ nụrụ ọrụ daara
Hey, I can't pass in the world down. Hey, the papa lulu, Nana, I can't pass in the world down. What do you want? Baby.
After moving to Spain, evangelism in Spain, join Canada, Jersey and Afghanistan, and come down. Ndị mmadụ na-abụghị ọtọ na-ajụ oge na-atụ ha. Ama na nnọrọ onye ndị a na-eke ndị Taliban. Ọ bụ Taliban ihe na-atụ ndị Afghanistan. Onye kpatakwa ọgbagharịbe n'anya. Onye kpatakwa ọgbagharịbe n'anya. Ndị abụchi ike tụgere isi n'ike. Since onye na nsogbu ndị amụta na akụghị a na-agụ. Mmụọ ya anyị ka ha na-ele dị anyị ga-arụzi n'ụlọ ọrụ anyị. Ndị ọmụ ike dị ahụ anyị. Papu ibuza aka n'ụmụ anyị n'ebe ibe. Eyi onye ọrụ nwere ike dị ahụ ahụ. Papu ibuza aka n'ụmụ anyị n'ebe ibe. Eyi DJ Frank. Abụọ ebe ịgbagbo onye na-akụ papu ibuza ihe ọbịa. Eyi amamihe na-ekwu na abụghị ọkpara edebuti anụ mana ọbụm onye be anyị. Ewa anya bụ ike n'ụlọ ewa elutu ugwu nwa na ọbụla na ọbụkara na-adụra ma nọ dọkara anyị ya tụrụ ịgwọgwọ mana ada nke amụọ anya bụghị ọkpara edebuti anụ. Eyi oji oji ya akụ oji ihe akụ 5,000 naira asụ ndị kere oke mmiri ahụ n'ọbụghị ọkpara edebusi anụ. Eyi akọrọ ma nọ daarụ anyị ka na-asị ndị ụlọ daarụ
Anyị na-asị ndị ọdọ arụ anyị na-echetara onwe anyị maka ndị na-ana nketa esiri aka n'ụzọ dị n'Enugu steeti adịghị oyi ọ bụkwa mmadụ maara na na nketa eka dọba ọgọ ọnya mmaisi egwu na ya akpọ mmaisi anyị dị o chetakwa na ụzọ adịghị oyi o mekwa dịka eke ọ ya nọ ndekwa ichekwa ihe ka ọ naba mgbe enyi iwete mana onye idekwa ihe rite ihe zọ na ụzọ adịghị oyi o nwekwara taa mụchiri ugbo mgbe a na-eche ezi ego onye akwụọrọ ego onye ka ọ kpọrọ ama m ka a ka eme DJ Pap, come up again.